Igbo ndị ọma, ama m dịka na-eche ka anyị mata ihe mere n'akụkọ nke a. Ngwa, abịago m ọzọ ka anyị gaa n'ihu. N'ụtụtụ, agụụ malitere na-agụsi ha ike. Ha echeta na ha nwere ọkpụrụkpụ anụ ọkpọọ na ngịga. Ha ekwekọrịta na ha ga-epu ụzọ taa anụ ọkpọọ ha, ṅụọkwa mmiri tupu ha amalite isi nri ọbụla. Ha sị na ha ga-ekewa anụ ahụ, nweta oke abụọ na-enweghị nke karịrị ibe ya, ka onye ọbụla ghara iwegbu nwanne ya. Okechukwu wee kpọwa anụ, nweta oke abụọ, ma ha abụọ aghaghị otu. Chukwueke wee sị, ebe ọ bụ Okechukwu kewara anụ, na ya ga-ewere nke nnukwu. Ma Okechukwu ekpeghị. Ya jụọ ya ajụjụ sị, ọ bụ ihe ọjọọ ka m mere wee kewaa anụ ahụ? N'ikpeazụ, ha sị kama ihe nke a ga-esere ha okwu, ka ha jekwuru Maazị Njọkụ ka ọ doziere ha okwu. Maazị Njọkụ bụ onye a maara nke ọma na ọ bụ onye nwere amamihe. Ọ bụkwa onye na-eme ihe na-agbanwoju mmadụ anya. Ụfọdụ mmadụ na-atụ ya egwu, ma ọtụtụ mmadụ were ya dịka onye nọ n'agbata ndị mmadụ na ndị mmụọ. Iwu ya bụ egbe bere ugo bere, nke si ibe ya ebela nkụ gbajikwa. Oge ụfọdụ ya ekwu okwu. Njọkụ na-asị, nwa mmadụ emegbula nwa mmụọ, ma nwa mmụọ emegbukwala nwa mmadụ. N'ihi ihe ndị a, ọtụtụ mmadụ na-ebugara ya okwu na-esere ha ka o doziere ha. Ma ọ bụghị mmadụ niile ka mkpezi ikpe ya na-amasị. Mgbe Okechukwu na Chukwueke bịaru na be Maazị Njọkụ, ha kọwara ya ihe bụ isi ije ha. Ha gosiri ya ọkpụrụkpụ anụ abụọ ha ji bịa, kọwakwa na otu n'ime akpụrụkpụ anụ ndị a buru ibu karịa nke ọzọ. Ha gara n'ihu gwa Maazị Njọkụ na ihe ha chọrọ bụ ka o kere ha anụ ndị a ka ọ ghara otu, site otu a mee ka onye ọbụla ghara iwegbu nwanne ya. Maazị Njọkụ lere ha anya n'ihu kwa ikiri. Ya zaa ha sị, ihe unu chọrọ bụ ihe rere ahụ ime, ma n'agbanyeghị nke a, aga m agbalị mere unu ka unu si chọọ. Maazị Njọkụ nara ha ọkpụrụkpụ anụ abụọ ndị ahụ wee sị, n'ezie anụ ndị a ha ga otu. Aga m ebepụta anụ site na nke nnukwu, mee ka ya na nke ọzọ ghara otu. Ya gaa n'ihu bepụta anụ, tụnye ya n'ọnụ ya, taa, lụkwaa ya. Ya ewelite ọkpụrụkpụ anụ abụọ ndị ahụ, jide otu n'aka nri, jide nke ọzọ n'aka ekpa. Ya etie mkpu sị, ewo, ọ dịkwa ka ekejola m oke a. Ihe m bepụrụ na nke a emeela ka ọ dị ntakịrị karịa nke ọzọ. N'ihi ya, aga m ebepụ obere anụ site na nke karịrị ibe ya, mee ka ihe na nke ọzọ ghara otu. Maazị Njọkụ gara n'ihu bepụ anụ site na nke nnukwu. Ma mgbe ọ na-eme nke a, ọ kpachapụrụ anya hụ na anụ fọdụrụ n'ọkpụrụkpụ anụ nke a ga-adị ntakịrị karịa nke ọzọ. Ya atụnye anụ o bepụtara n'ọnụ ya, taa ya ma lụkwaa ya. Dịka o mere na mbụ, Maazị Njọkụ wepụtara ọkpụrụkpụ anụ ndị ahụ n'aka ya abụọ, jide otu n'aka nri, jidekwa nke ọzọ n'aka ekpa. Ya etiekwa mkpu ọzọ sị, ewo, emechakwala m ihe nke ọzọ. Unu ewela iwe, aga m emezu nkwa m kwere unu, ime ka oke abụọ ndị a ghara otu. Ya gaa n'ihu bepụta anụ n'ọkpụrụkpụ anụ nke nnukwu, nke mere ka ọkpụrụkpụ anụ fọdụrụ dị ntakịrị karịa nke ọzọ. Maazị Njọkụ tinyekwara anụ ahụ o bepụtara n'ọnụ ya taa. Otu a ka Maazị Njọkụ ji ụzọ aghụghọ tachaa anụ ahụ niile. O nweghị nke ọbụla rutere Okechukwu na Chukwueke.
Ya bụrụ na Okechukwu na Chukwuoke mee n'ihe ha ji bụrụ ndị Hiho, ha achọghị ka nwanne ha keta oke karịa nke ha, ma n'ihi nzuzu ha, Maazị Njọkụ, onye na-ekwesịghị iketa oke ọbụla, abụrụ onye tachara anụ niile tụfie akwa. Onye nzuzu dị ka onye isi na-eje ije naanị ya. Nsogbu dị na nzuzu bụ na ọ naghị ama onwe ya. Ndị Igbo si na atụrụ ọmara ọmara, atụrụ ofeke ofenye isi n'ọhịa. Ebe a ka akụkọ anyị a kwụsịrị. Ka ọ dị ụbọchị ọzọ. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka sịsa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.